Gaya ogene. Bananya bia no bananya. Balo si no si kwa nna ni. Gambali ala. Balo Mo mata mo fu my. Mano kwese. And I so she is. Mo. Mo. I'm a friend to you people. Mo. Ah, sir. Ekwa hem. Ekwa hem. mo wanya ka mo. Mo mana lo. Mo ma. Meli go down. Ga we gba afa. Asa nge jide. Ka o cha ya cha ki we na ga ti be neku. Ahu ta kwa ma cha mana. O ya go. Elisa. Atukana mo na no ahu. Asala gba ga be ga ya. Butaba ka wasate. Aturu mo ya no ahu. Mo na bata nwa ya. Njelu malu Sone. Hey! Ile ka kwanko. Anu no ebe na alacha abane ya. Anu no ebe na alacha abane ya. Kare mo na nga kwa okara masina hero. Nko ina he kubu akwa njo. Mmiri da. Ma na mma na ege. Bucket. Dan kalu na akụkọ. Otani. Agwe mana be ga no. Okwa bem. Aha. I mana before dibia agbalu ga aba. Anga iba na eme. Ana atoponu. Aha. So kamalu no ga jesi me. Hey, mo so oyi, what you so? Ana go for na ndem mo. Hey! Asigi na Buhari bia. Bo bia ba na ebu. Na Buhari bia na Buhari. Na gba ego aba. Na go ga ba. Oh. Ega je. Oh, abafu. Ha! Ya go. Ha! Okwa na baka agbawara eziokwu. Otani. Ndo de na aba. Oju ndo de ya. Nwanna. Ode. English. Hey, na ni mu. Onye to obodo Igbo. Wa ka na to. Nwanna. Ndo de na aba. Abu nwanna, mo bo ma aba. Mo kwalika. Mo ko ma aba. Oh. Kama ina nani. Mo ya bo ira bata fam. Mo na me. Oba to. Wo do kan abia go. Ka abia go. O ni ka na abo ni kwa. Asigi to wanzu gama.